Viewers all over the world, as you already know, my name is Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm only in charge of ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala na Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Yeah, so you can call me a priest or ọdịnala evangelist. It will interest you to know na mụ ọgwụkwa onye isi CEO ugochitubelu Herbal Home. Yes, achọrọ m ka akọwalụ gị ihe n'oge a anyị na-akọwa ọtụtụ ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịhịa na iji ihe Chukwu kere wee na-agwọ ya. Most of the you amara na no my area of specialization ka ọ bụ. Yes, mana this time around anyị bọlitere ịkụzi ihe gbasara ya because na anyị chọpụtara ọtụtụ ndị mmadụ na-ada n'ọya ihe dị avoidable. There so many things they avoidable. I can tell you. Now you have one ndị na-aya na ndụ a solution ya dị na be ha. Now he was saying, "Mama, isi okwu anyị wee maka taa abụọ akụzigo ihe gbasara miracle leaf, otherwise known as Odaopuo. Yes, I akụzigo gbasara health benefit. Na ihe nchọ ka nkụwa gbasara spiritual benefit of it. However, echefukwara na anyị ka na month of May, our group ritual ka na-aga n'ihu. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị isi ụtụtụ ejego na temple chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị. Ịchọkwa isonyere anyị, ihe ị ga-eme ohe chat na WhatsApp number m. Yes, I'll make token donation to the account number. You place your prayer request in the temple. Na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ikpeazụ nke ọnwa ije na temple chụọ aja ma esara aka n'aha mmadụ. My WhatsApp number remains 08057837672 or 08138243871. Ị na-anya na screen gị ga-afịa. Ị ka anyị chọrọ ịkọwa maka ya taa. Ihe a chọrọ ịkọwa ya bụ spiritual benefit of Odaopuo miracle leaf. Now, onwe ihe nchọ ka akọwala gị. In Igbo spirituality is one. I can tell you world over. Ọtụtụ ndị mmadụ na-eche na making charm is the center of Igbo spirituality. No. I can tell you, many world religion are not a charm. I can tell you that mission was making charms means you are still operating in the lowest vibration. What do you mean anywhere? When I want to they can name a charm. Yes, those diabolic charms. And Moham. Yes. Ihe Moham asọrọkwa na ọgwụ na charm enwere ike. Yes. Mana charm can only manipulate you, hypnotize you, charm you if you are only operating in the lowest vibration. Yes, because your radiation is so low, then you are also operating in the same low vibration like charm. Ihe ọbụla nwelu charms, the component of charms is ihe nwelu we component here with ihe nwe time and space. And macho any words of mouth iji kọwara gị ihe chambo. The components here in the charm could be higher animals. It could be isiago, it could be isiato, it could be any big animal. Roots, herbs, leaves, and rest of them. Those things were the beginning and end. Those things operate within the time and space. I hope now I may brain on what I can know. Those things will be done and jedebe. Example, male dog lasts 20 years. Okay, 18 years even. Female lion lasts 20 years. You can go and verify. Now, and the other animals, and when they will lifespan have 50 years. Now, here natural can go. Those animals are age well formulate those charms. Operate within the laws of time and space. So how will expiring date? Even orthodox medicine fabrication, the pharmacy name, with expiring date. Once you expire, it's become ineffective. You know why? Because now the component here where he be
nwere mbido na njedebe. So nwere any charm ọ bụla last forever. Onye na-achọ ka nkọwalụ gị. So anyị nwere eme operate na higher spiritual vibration enwere ihe dị charm eme. Charm enwere ihe ọ bụ, charm enwere ike ịtụ gị. Ịghọtara ya? Ma ọ bụrụ na ị na-eme operate na higher vibration. Yes. Now, mana ọ bụrụ ihe ị ga-agba mbọ bụ ka ị ghara iri poison n'ọnụ. Ịghọtara ya? Nwere ike ije damage the organs. Mana ọ bụrụ na projection, incantation, ihe send, o nwere wave, but it can only subdue you when you are operating within the same frequency. But ọ bụrụ na ị na-eme operate na higher frequency, nwere ihe ahụ nothing. Go to me anywhere. So, mana ihe na-achọ ịkọwalụ na Igbo spirituality does not limit only to that level. Ndị na-eme operate na that level ka na-afụta asị ndị newcomers, ndị aghọtachabelu agbagotabo to the higher vibration. Yes. Go to me anywhere. Now, mana enwere natural radiations ga-enyekwa gị the same protection, nye gị even more. Those combination of that local charm formulated. Because that is like phytoscience. Ihe niile anwa achịkọtara ọgwụ agwọrọ all science of mixture. I agree. But I can tell you they were plants. You get position on some strategic positions na your place, na your compound. Collectively, those plants enye the same spiritual protection now that chama enye natural kowale. Mana ọ na-emaro. Ofu n'ime ihe ndị a nchọrọ ịkọwarịta mana ị na-follow my series these days. Ị ga-afụ na nwere etu nsi apụta nwere ihe na-akọwa ada nwere reason mmụọ osisi m kuziwie n'oge a. Now, and this miracle leaf a na-akpọ Odaopuo so na one of it. Onya batara in my house enwere m ya n'ihu nwee n'azụ. Enwere strategic positions ebe etisiri ya. Ọ bụrụ for a joke. Now, it helps to radiate. It helps to protect. It helps to ward off negative energies. It acts as a cleanser and filter of negative thoughts and vibration around. Yes. Odaopuo nchoka kọwala gị bụ na Odaopuo is one of the ingredients leaves anyị na-etinye na ọ bụrụ na achọ ime mmadụ total cleansing. Enwere m ike ịda asa gị ochu na awụghị ochu na miracle leaf adịra na ya. So gị nwa na onwe gị na-enwetara bụ nightmare. A na-asa ochu nwere ahịhịa ndị na-adị na ya, including this miracle leaf. Na gị nwa na onwe gị na-ekwu na mgbe ụfọdụ nwere ọzọ ihe ị na-aghọta. Weta miracle leaf squeeze ya. Ọkwa eziokwu na nkwara ndị some of the battling spiritual stuff I prepare a na-enyesi ndị mmadụ. Ndị mama ya. However, and ma achọ ka nkọwarụ simple things nwere ike imewu n'onwe gị. E nwere ike iwe miracle leaf eweta squeeze ye o nwere the juice ya afụ na ya. Squeeze ye ọ banya na mmiri ji asa ahụ. Yes, squeeze ye thoroughly. Bana mmiri ji asa ahụ. Kubi okwu na ya. Echefukwana before a block any plant or leaf ọbụla step from the root or from any ọbụla the branches. Speak to those plants because they will more none about apps. You talk to them. Why each original plant me for your own well-being. Nchod. Tabofu. You will ike add here to your bathing water. You will CAC. Manaka fall within the health benefit. Now, go on and put in a law John Law na beggy. Obona that John Law abura John Law attract within yourself that is he metalo wegi na out of a scammer. Man no negative vibration somebody now manipulate from any covenant or from any altar against you. Just all miracle leave. Iwerie itinye na under your pillow. Under your pillow. It helps to ward off negative dreams. Yes. You can keep position here na your balcony. We keep a position in your balcony. You can keep to certain strategic positions in your house. When they keep place in a window. Those windows will keep in your bar.
It helps to filter the energies coming in inside that. For someone on name business na shop, nobody can tinye miracle leaf na shop. Nchọ dị tinye na kanta gị. Nchọ dị. Gịnị ka miracle leaf na-alụ? Ọrụ ya bụ ọ na-achụ amoosu. So now one of the things that repel negativity. However, it must be that within you, your volition is always pure. Good, you always have good thoughts. So that n'ihe ịmarụ ahịa amaghị. Mana ọ bụrụ na ịbụ onye jupụtara n'obi gị na-ekwuru na anya ukwu, negativity every time fills your mind. Naturally, what you sow, what it means that obi ọjọọ gị ya sowing negativity in creation. So negativity must come. Ka abụ ihe metara onwe gị. Mana ọ bụrụ na ị na-eso negativity, you're always sowing joy, happiness in creation. If anybody or any negative vibration chalk or send the elegant negativity within your spiritual arena, it will not penetrate you. Because that positivity you radiate plus this positive natural vibes, they form natural shield in protection. I don't mean how what you hear about Ogbuefi Ezeana and ugochitubelu. Here na me been at my house strategically. It was some planting on Nokaseno, governor with the for a purpose. He needed those supernatural this thing. Gather upon a mother with negative mindset against you. Those natural beings not behind those trees, they expose them. And so on and so forth. So miracle leaf is one of them. In Israel, I can work that again one by one. Those plants you need to have around your house. Every reason. Those things, because they radiate and help you to form the shield of protection. Therefore, and why their protection remain permanent, because these are controlled by natural beings. They don't have beginning, they don't have end. So it doesn't expire. Because all supernatural beings, like creation, not from time immemorial. Those natural beings, they should govern the universe. They don't die because they have no human. They want to begin, they want to end it. So all have behind these plants and flowers. So they constantly radiating, doing their job. They don't expire. Oh yeah, but I'm here. Mana those plants. Na strategic positions. So today, the spiritual benefit of miracle leaf. I will advise you. Only when they say them when you use here from time to time when you have a part. However, you want access to it. Then you go on the eye process go. Which you can easily keep under your pillow. Yes. Upon no here rose flower are very common. I can make go here. When dying laminate when you keep play under your pillow. It helps to filter your radiation and dreams. So contact me, chat me, I'll help you. But 2 years in what year? Let you swear joy. I'm say about only when I join family. My WhatsApp number remains 0805 7837672 or 0813 8243 871. Let us pray.